anyị gaa na nwa Ganduje. Okay. Na nso nso a kpọmkwem n'ọnwa Jenụwarị gara aga ka nwa Ganduje aha ya bụ Fatima Ganduje Ajimobi, nwa ya nwaanyị. Ịma na onye Ganduje bụ onye bụbu onye isi oche otu pati APC n'ala anyị. Nwa ya nwaanyị recently ka ọ graduate na mahadum King's College dị na London. Okay. Ka anyị ga-ebe Jonathan dị. Okay. Na nso nso a ka nwa Jonathan, nwa ya nwoke aha ya bụ Ariwera Jonathan. Oh, Uche. Na nwetakwa nzere degree nke ya na mahadum Manchester Metropolitan University dị na mba UK. Okay. N'afọ a ka o mere. Okay. Ka anyị lọghachi ebe wike dị. Okay. Na nso nso a kpọmkwem n'ọnwa Julaị anyị nọ n'ime ya ka nwa Wike, nwa ya nwaanyị aha ya bụ Jasmine Wike, Okay. na nweta nzere Bachelor of Law LLB Upper Second Class Honors na mahadum University of Southampton dị na mba UK. Ọnwa Julaị a ka o mere. Ka anyị ga ebe nwa Soludo dị. N'ọnwa Julaị anyị nọ n'ime ya ka nwa Soludo aha ya bụ Oduko Kọwadụkọ ka a chọrọ ide Soludo. Soludo na ya. Ka nwa ya nwaanyị nọ aha ya bụ Oduko kwa ya nwa ya nwaanyị nọ wee graduate ya na nwunye ya graduate na onye Soludo graduate with first class honors n'ihe ọmụmụ neuroscience na mahadum University of Nottingham. Uche. N'ọnwa Julaị ya. Enwere onye be ga-akpọrọ aha ya nga. Amami na ghọta ebe anyị na-aga. Ihe a bụ ndị na-edu anyị, ihe a bụ ndị anyị na-elere, ndị ndu anyị, gọvanọ anyị, prezidenti anyị, ndị isi oche, ndị na-ekwu ihe na-eme n'obodo. Mana ha ga-apụta ha eburu igwe okwu na-agwa anyị na inwewe ndidi na ihe ga-eme gịnị, ihe ga-adị mma. Ajụjụ wee bụrụ, nwa Trump o nwere ike ịga community school ụmụ ọsọ? Amami na ghọta ebe anyị na-aga. Nwa Joe Biden o nwere ike ịga comprehensive secondary school ụmụ dibịa? Amami na ghọta ebe anyị na-aga. Nwa Obama nwere ike ịbịa na Nigeria bịa gụwa akwụkwọ. Kedu kwanụ ka ndị kpọrọ onwe ha ndị ndu anyị ga-esi na-agwa anyị n'obodo a ga-adị mma? Ha kpọrọ ụmụ ha na-akpọga ha mba ofesi, na-akpọrọ ụmụ ha na-akpọga ha mba ndị ọzọ. Ha nọrọ ebe ahụ na-ekponye agụmakwụkwọ n'isi. Ha bịazie ebe a eme agụmakwụkwọ anyị anyhow. Gaa n'ọtụtụ ime obodo dịgasị iche iche. Primary schools ndị dị ebe ahụ is nothing to write home about. Ka anyị dobiri ya ebe a. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ, kedu ihe nke a na-akọwa gbasara agụmakwụkwọ ala anyị? Kedu picture nke a na-epenti gbasara agụmakwụkwọ ala anyị? Clara, kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị izibatara anyị ozi na WhatsApp. 0707-491-3438 0707-491-3438. Maọbụ gị gaa na Facebook anyị, gawa na Facebook n'ụtụtụ a, gaa ebe ahụ gaa kiriwe anyị, ruo Facebook chọwa Echo FM 100.7 Echo FM 100.7 maọbụ gị dee naanị Echo FM, jiri capital letter dee naanị Echo FM ECHO, klikie kpam kiriwe anyị live ebe ahụ, zibatara anyị ozi na ajụjụ anyị jụrụ, like kwa share ya, ọ dị oke mkpa. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Vanguard, gezie ntị. Ndị agha mba Iran esuola aka n'ala dee n'ire ịga n'ihu na-akpaso mba Amerịka mgbọ, ma mba Amerịka gaa n'ihu na-awakpo ha, bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe atụọla mmadụ 3 mkpọrọ apụtala apụta n'ihi ịganye aka na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na kansụl ime obodo Orire nke steeti Ọyọ. Ndị ọrụ kọstọm adọọla ndị Naịjirịa aka na ntị gbasara akụkọ adịgboloja ụfọdụ ndị mmadụ na-efesagharị n'ọdọ nzirịta ozi soshal midia na ha na-ewe ndị mmadụ n'ọrụ, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard
ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nkọchara Tinubu n'oge gara aga bụ ihe na-enweghị isi ugbu a, mana ihe ndị ahụ m kwuru mgbe ahụ abụghị asị ka Buala kwuru. Igirigi ikpesighị iji ego dị ijeri naira 22 na ụma abụọ 22.2 bilion naira ji na-arụ ọrụ ndị eze ọdịnala obi eze ka Atiku kwusoro Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Garnacho esonyere na otu egwuregwu bọọlụ Aston Villa na mgbazinye olu ga-ewe ọtụtụ oge. Soludo nke nwaanyị enwetala akara nzere first class degree na mahadum mba UK bụ akụkọ na-ada oke n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Barcelona ejirila ego dị nde euro 29 29 million euros jigoro Karim Adeyemi ji agbabuora otu egwuregwu bọọlụ Dortmund bọọlụ. Ụlọ ọrụ onye isi ala akụsuola Atiku maka inye Trump na mba Amerịka mkpesa gbasara Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye ga-egbunwu otu pati PDP, anyị ga-eso na ntụliaka elu afọ 2027 ka Turaki kwuru. Ndị uwe ojii apụtala kwuo na ọ bụ eziokwu na ezinụlọ mmadụ 5 tụfuru ndụ ha otu mgbe na steeti Abịa. Clara, nke a na-ewute. Ihe ka mere sụtụrụ ụnụ uche akwa anyị kwuru anụ na ụwa dị egwu ụnyaahụ. Ezinụlọ otu ekpochapụ ezinụlọ mmadụ 5 ya gwụ otu a ka echili otu ha otu obupụtazie agbakọ ụzọ uche ebe niile shi gbarala. Ọ dị ego ime eji m ekpe ya ọtụtụ ugboro. Onye dị ndụ kelee Chineke. Ịma ihe Chineke meela gị. Ndụ bụ isi, ndụ bụ eze, ndụ ka akụ, ndụ bụ ihe niile. Ebezina. Ama m na-agwọta. Onwe ka isi dị ndụ na-eku ume na ahụ isi ike gbe ikpere n'ala si Chineke imeela. Chineke o. Ndụ karịrị ihe eji azụ ya. Uche o, ọ kwara ike ndị anwụrụ na mmadụ 5 anọ nwekwara ike nwe ọrịa adaga ha. They were healthy. Ịma na dịka anyị bịara na-agụ akụkọ ahụ bịara na-akọrọ anyị na ha anaghị arịa ha lakpuru ụra on Sunday kemgbe ụbọchị Sunday ruo n'ụbọchị Wednesday a chọtara ozu ha. Ndị nebo na-ajụ ndị a ha nọkwa ha mere travel Adonye n'okporo ha. O nwere retreat ha gara ka ọwụ ọgbakọ ekpere ha gara. Onye aja ibe ya nwere tansi kọrọ gị sa. A na-akatala ha njọ akata njọ n'ebe ọsịsị mba ihe akarị ada anụwazi ọdọ na-esisi n'ime ụlọ ha na-apụta. Yuchu agbakọ ewere aka otu a bikadọ baa n'ime ụlọ ha. Ihe nye anyị na-agba gị mere na Osisi Ọma na-Abịa steeti abaa n'ime ụlọ. Ihe ahụ ziri ozu ezinụlọ mmadụ 5 ozu agha eva ka ọ tọgbọ ka ogbe nkọ. Ihe ahụrụ abụrụ efere ha ji rie nri na igwe jenaretọ. Amaghị ma ọ bụ igwe jenaretọ gburu, amaghị ma ọ bụ nri ha riri eri gburu. Ozu mmadụ 5 ayeva. Just like that. Ike agwụla. Ka ọ dị nwaanyị ọma Turaki apụtala kwuo na onwe ya onye ga-egbunwu otu pati PDP na ha ga-eso na ntụliaka elu afọ 2027. Ọ ka na-agbakwa m ngharị o. Ndị a ji otu pati PDP ọkọlọtọ otu pati PDP na-apụta ịzọ ọkwa onye isi ala na Ntanimo na 2027. Nke Turaki ka ha ji nye anya ka nke enwe ike ka nke ndị nke onye oge ereji ka anyị na-aga n'obi ka ji na-aka ike agwụla. Ka ọ dị Buala ochi m Buala apụtala kwuo na nkọcha ọ kọchara Tinubu n'oge gara aga na ọ bụ ihe na-enweghị isi ugbu a na ọ dị baseless now currently na ọ dị baseless. Those criticism
o criticizere Tinubu currently ugbu a na ọ dị baseless o nweghị isi nke o ji enwe ọdụ ugbu a mana n'ihe ndị ahụ o kwuru mgbe ahụ abụghị asị like amami na-aghọta ebe anya mana n'ihe ndị ahụ o kwuru mgbe ahụ abụghị asị just like gị mee ka ị ga-aghọta Bụala ị gaa na Facebook anyị ga-ịhụ Bụala a na-ekwu okwu ya ime ka ị ga-aghọta Bụala esighị akwa gị anọda ọ dị ego ụlọikpe atụọla mmadụ 3 mkpọrọ apụta n'ihi ịganye aka na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na kansụl ime obodo Orire nke steeti Ọyọ n'ụbọchị ụnyaahụ ka ya bụ ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja na ọchabi ikpe manye iwu ka atụọ ndị a mkpọrọ apụta Clara Nwokeọcha ndị DSS asị n'owe dịka m na-ekwu okwu ugbu a DSS nọ na-eme eke preparations ịga ụlọikpe mkpegharị appeal court na ihe a chọrọ ka egbuo ndị a site na mkpegbu. Where is the lie? Amami na weta ebe anyị na kedu ka a ga-esi anụ na ntị na ndị ahụ gara aga tọrọ ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ anyị nọ na-eti kemgbe esi asị na ejidere mmadụ 3 n'ime ha ndị ganyere aka ekpewe ikpe ya kpechaa che ka a ga tụọ ha mkpọrọ apụta ihe ọ pụtara bụ na ha ga-adịkwa ndụ na-eri nri na-anara ikuku echi enwe jebre ha pụta ọ wee nwee Clementina na Amnesty nwanne ya ọ gaghị awa ọkọ asa anyị amị ya eme na arrive ngwa onye ka abala n'ọkwa ọchịchị o nwee n'obi ebere asị ha pụta ọ gaghị awa ọkọ n'ihi ya mụnwa na support ndị DSS ha chọọ wee ma ndị ikpe ọnwụ chekarịrị m gịnị ka a na-akọ ihe a ejidere ha ya ahụ na evidence nọ ma m uche leenụ ha na Facebook anyị ga-ahụ mmadụ 3 ahụ ndị ihe ozo gị ihu ya gịnị ka ọ na-ezi ihu ya let me see your face very well Clara hụrụ Nigeria obodo a ọgụlụ ike ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị mwakpo ndị ọkpa egbe bandits achụkeela obodo 10 na steeti Zamfara ebe a tọrọla ihe karịrị mmadụ 40 bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwụsị na oke ogbugbu ụmụnne unu na-egbu ndị mmadụ ma ọ bụ anyị atụ unu ụta ka gọvanọ steeti Niger bụ Umaru Bago gbara ndị Fulani. Fubara gbara ndị steeti Rivers n'azụ refuo ha na-eme ka anyị ghọta na Wike na-achụwarị ya ka onye rụburu ọrụ dịka onye isi oche otu pati PDP na steeti Rivers bụ Robinson Ewakporo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ezinụlọ mmadụ 5 atụfuola ndụ ha otu mgbe n'otu obodo na steeti Abia. Ndị DSS na-achọ ka ama ndị ahụ ganyere aka na ntọrọ atọrọla ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi na kansụl ime obodo Orire nke steeti Ọyọ ikpe ọnwụ dịka ha chọrọ ịgba ha akwụkwọ n'ụlọ ikpe mkpegharị ala anyị ịtụgharị ya bụ nchabi ikpe. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja chabiri bụ nke nyere iwu ka atụọ ndị a mkpọrọ apụta. Gọvanọ Makinde adịla njikere ịga ezumike o ji aga kwa afọ ọbụla nyefee ọkwa ọchịchị n'aka osote ya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị ekwupụtala otu onye agha ọwụ aha ya bụ Mohammed Yusuf Amutu dịka onye a na-achọ n'ihi nganye aka a sị na onye agha ganyere aka n'iresi ndị oyi ọha egwu terrorist akpa ndị agha. Kama unu ga-eme ihe n'aka mkpomọtọ unu aga n'ihu na-akparị m
ka Atiku zaghachiri onye isi ala Tinubu n'ụlọ ọrụ onye isi ala. Na ya na-akọrekt ha. A na-akparị ya. Biko. Uche nwaanyị ọma. Ọ ga-ala anyị ekwupụtala otu onye agha ọwụ aha ya bụ Mohammed Yusuf Amutu. Uche akwa ihu ya sị gị there is no smoke without fire. Ime ọkwa ji agụ ya dịka ego. Akwa ihu ya. Ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka onye atala chepụta. N'ahụ ya. Asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka onye atala chepụta. Ị na-ata ya ụta? Mba o. Ị na-ata Chukwu ụta? Mba o. Chukwu o mere gị gịnị? Amanụ m. Iji ata ya ụta? Mba o. Asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka onye atala Chukwu ụta. Uche. Igirigi. Ụtụ dị ọjị n'ahụ. Na-egbu n'ọjị. Ọwụ ya. Ama m na-aghọta ọkwa onye agha. Na-enye akwa ịhụ na-aga eresi ndị terọrist. Akpa ndị agha. Gị chee na gị na mmadụ ibe gị so na-aga ọgụ. Ịmaghị na ọ pụọ n'ụzọ ya sị na ọkpa gị yiri ọkpa mgbada. Ya tụtụọ gị ya ntụgharị. Gọvanọ Makinde adịla njikere ịga ezumike o ji aga kwa afọ ọbụla na-agbagharị inyefe ọkwa ọchịchị n'aka osote ya. Nke a bụ okwu akpụ n'ọnụ ugbu a. Amami na-aghọta akụkọ wee na-aka na n'ọnwa Ọgọst na-abịa abịa 10th of August Makinde aga leave. Ọ ga-anọkọta na leave ahụ ihe ruru otu ọnwa. Ọ ga-alọghachi on the 11th of September. Bụkwanụ mgbe ọ ga-enyefe ọkwa ọchịchị n'aka osote ya. Ọ dị egwu. Amami na-aghọta ebe anyị na-aga. Amami nwere ihe ị na-aghọta. O wee bụrụ ya ka ọ dị gọvanọ steeti Naija Umaru Bago agwala ndị Fulani na mgbe ọbụla akpọtara ụmụnne ha aha ha agbalie bawa. Ha kwụsị oko na ha jiri nwayọ bụ ụmụnne ha. Ha kwụsị oko ogbugbu ha na-egbu ndị mmadụ. Gwanụ ha nke wụ eziokwu. Uche ma ngwa ji ewute m ha na-egbukwa onwe ha. Ime ikpụta okwu ndị Fulani ha alalie ka ọka. Ọ naanị ha na-ebie leader na-ebute insecurity na Nigeria ka nka mana ndị bụ ụnọ ka njọ. Uche ọyọla bam yọọ too much enwere aba ka ọka ndị. Wee bụrụ ya bụ okwu gọvanọ steeti Naija kwuru ilezie ya anyị ga-ahụ na omimere gịnị omede ya jiri nụ nwayọ kpọọ ndị be nụ gịnị ụlọ ọdụ. Kedu ihe mere mgbe ọbụla na-akpụ ha n'ọnụ? Ọ naanị ha dị na Nigeria. Ekwute okwu hụ na-agbolie defend wa ha. Uche ihu na akụkọ nke akwụpụrụ ọnụ na onye YouTube gịnị na obodo gara aga kwụ against them. Apụta na ahịa ga-aga mee ya attack. Gbagbuo ya. Ọ dị egwu. Ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch gezie ntị. Achịrị m steeti Ọshụn afọ 8 chara acha na-arụghị otu mkpụrụ ụlọ nke aka m ka Aregbesola kwuru. Ọ dị egwu. Ndị uwe ojii steeti Rivers anwụchiela ndị ntọrọ mmadụ 4 ma zọpụta otu onye ha tọrọla atọrọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Igbo ho esuola aka n'ala dee n'ire ikpochapụ ndị ọkpa egbe bandits n'ime ọhịa ndị e nwere na steeti Kwara. Peter Obi arịọla INEC ka ha gbatịkwuo oge ha nyere maka idebanye aha maka mpekele PVC eji atụ vootu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnụọgụ ndị tụfuru ndụ ha na mwakpo ndị ọkpa egbe bandit wakporo ndị ọrụ ugbo na steeti Zamfara eruola 23. Uche lekwe 23 23. Ọ dị egwu mana akụkọ kacha draw ya my attention dịka ofe ọgbọnọ this morning ewo akụkọ a na-ekwu maka Aregbesola aka chịburu steeti Ọshụn. Ya bụ nwa amadi wee pụta Rauf Aregbesola na ọ chịrị steeti Ọshụn etinye ezi chara acha
ọrụ ya otu mkpụrụ ụlọ nnukwa somebody tie power power ọ bụ eziokwu Sean onye uche na simo ọ bụ eziokwu ọ ihe m na-ajụ gị ya sochianị ya no ndị ihe wo eziokwu ihe ị na-eme ihe mmadụ na-eji ada wayek you go straight to the point uwe eziokwu ọmụmụ ya nọ na chianụ ihe anọ na steeti Ọshụn a na-eji ajụjụ asa ajụjụ ọ bụ eziokwu gị kọrọ ihe ụdịrị mmadụ gị ndị na-enye brief background tupu enye ansa ọ bụ eziokwu uche okwu asị gị n'ọnụ gwa naanị ọ bụ eziokwu kọwara klara ọwa asị yes na-akọ ihe ị na-akọ kedu ka gọvanọ Arịgbeshola ga-esi agba n'ọrụ ya otu mkpụrụ ụlọ 8 years 8 years ọchị go verify o biri n'ezi go verify lee nwoke ọma nwoke amakwanụ mma ka ọ dị Igbo mụrụ nze gbaba ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ oghere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ isiokwu agbadoro ọkpọ na mgbahapụ ndị ndu anyị na-agbahapụ ụlọ akwụkwọ ndị e nwere n'ala anyị na-akpọga ụmụ ha n'ụlọ akwụkwọ ndị dị na mba ofesi anyị wee na-ajụ gị sị kedu ihe nke a na-akọwa gbasara agụmakwụkwọ ala anyị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information now for men the way they get to urine problem. Whether na excess urination, to urinate they hard you dey piss blood, your bladder no dey hold piss, so tey you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal na the medicine wey you need for prostate and urine normalization, plus including prevention. Prostalane herbal na dachi medicine for prostate. NAFDAC confirm am. Why you dey waste time? Go get Prostalane herbal today before urine go disgrace man pikin for public, inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the State House, #1 Ijiribiato Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803 882 4033. Again, 0803 882 4033 or 0803 714 0368. Again, 0803. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. N'ụtụtụ anyị ga-elebakene ya anya bụ oke mgbahapụ a ndị ndu anyị na-agbahapụ ụlọ akwụkwọ ndị akwụkwọ dị na mba ofesi. Nwa local government chairman ofesi, nwa commissioner ofesi, nwa minista ofesi, nwa gọvanọ ofesi, nwa senator ofesi, nwa president ofesi. Onye ga-aga community school Ọgbakọ? Kedu onye ga-aga community school ụmụ ọsọ? Amami na-agwọta ebe anyị na-aga. A na-asị anyị n'obodo a ga-adị mma. No, we are working on it. We built 300 schools. You know? We built 300 schools well equipped. Pọta mma gị ka ọ bịa gụwa ya. Amami na-agwọta ebe anyị na-aga. Our security architecture. We are improving on that. Okay. Pọta mma gị ka ọ bịa agagharịwa. Amami na wọta. Agaghị m akwụsị. Agaghị m ebe. Amami na wọta. O wee bụrụ ya. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a sị kedu ihe nke a na-akọwa gbasara agụmakwụkwọ ala anyị bụ Naịjirịa. Clara ike agwụla kpọọ akara ekwentị maka ndị ga-enwe mmasị ịkpọbata. Akara ekwentị anyị bụ 0911-20,022 0911-20,022 jiri kpọbata ma ọ bụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Kpọbata tinye ọnụ n'okwu ịbọọla chi ye. Uche na Clara na Bọlachi. Ịbọọla chi. Ụtụtụ ọma. Ewo. Okwu na-ekwu n'ụtụtụ a. Onwe onye na-amaghị ebumnobi ndị na-achị anyị na. Otu a ha nọ n'afọ anyị ka olugbo. Ha na-akwadokwa ụmụ ha ruo okwu etu ụmụ ha afọmakwa ụmụ ka anyị ka olugbo. Ihe ha megidere ha anya. Mana otu ihe m maara bụ na otu ụbọchị Chineke aghaghị ilecha ndị ya. Ndewo ya gazie ịbọọla chi. Ewo nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ka ị nwee ike soro ibe gị tinye ọnụ n'okwu. Ọ n'ebe ahụ.
Ebola Chichiwago. ụtụtụ ọma Nwafọ ha jide eme ọnụ. ya gazie Ọ bụ na MC Chibeze Wakire na-ebu. ndewo Chibeze bụ ha ji na-ebu. Ete na-agọpụta na Godwill. President Kalaba Ngorode. Godwin wee ezigbote aha ma aha nna m ka ọ bụ ịnụ gaa n'ihu Anyị na-ekwu ekwupe ndị na-achị ọchịchị. Maka na ụfọdụ nkụzi anyị ewere na nkụzi na skuul gọọmenti ime. Ụmụ ha na-aga skuul, private skuul. Ha na-akụzite na gọọmenti ime. Ihe ndị ọdọcha anyị na-eme ọrụ igosi data na obodo anyị bụ Naijiria ọnwụọla pee. Onye tinye ego ya kpọrọ nwa akpọfee gbasiri ya gago akwụkwọ. Ọ chọrọ ọtụtụ na Naijiria. Ọ ihe ihere nyere ha nwa. Ihere nyere dọkịta ha na-achị. Ọ ebe abụọ ha n'elu. ndewo ya gaziere gị nọ nwoke ọmenyo ha ya bụ uchoro obi gị adaala ụda na Facebook anyị n'ozi nke a si n'aka Comrade Mpadek Chidozie Nwosu ụmụ ọkanne dị na kansụl ime obodo ha ji egbe ma zibata ozi ya ọsọ ụmụ ọkanne bụ the most peaceful community e nwere na steeti Imo. Comrade si ụtụtụ ọma ndị Eko FM na n'ihe eji eziokwu eme ịhụrụ ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị obi gbara ha njọ na ọwụkwa n'ihe ihere na ha na-akpọrọ ụmụ ha na-akpọga ha na mahadum dị na mba ofesi ụmụ nke anyị anọrọ ebe a na-agụ mahadum na-enweghị isi na ọdụ ọ sị day of reckoning na-abịa ọ dị egbo anyị ahụ na nke gị ụmụ Okeke o Chukwu na-eme ọkwa ya ọsọ ụtụtụ ọma my people isi Ghana na-ekiri anyị isi ihe omume anyị ọ na-amasị gị na ọ dịghị mma ka ndị ndu anyị si agbahapụ ụlọ akwụkwọ e nwere n'ala anyị ebe a ọkwa ị na-aghọta na ị na-ekpe ekpere n'otu ụbọchị Chineke ga-enye anyị ndị ndu ọma anyị ahụ na nke gị Eke Chioma Juliana ọsị o nwere ilu ndị Igbo ji atụsị atụrụ mere ebe ọ na-anọ nguzo akara ya mma Mary Ann Chinaza ọsọ ụtụtụ ọma saa na ma na Chineke gọzie anyị abụọ ndewo o wee bụrụ ya ịbọọla chie dịka dị ọra mma ka eke mere adịnị mma nwoke ọma Atalugo Imolachi. Abọọla m chi nwoke ọma. Uche dịka ihe ikwu atọ nyere nga n'ojune ndị aka ya mma. Ọ bụrụ na ọ bụ ihe a ga-ekwe omume ana m esi even the whole senators and House of Reps ndị House of Assembly. Ọ bụ ozugbo ha niile bara n'ọchịchị ego si skuulu ha chịpụta na ha ga-anọrịla n'otu skuulu iji gosi data ọnwụ nga ha gara ọhịa anaghị dị otu a. Mana ozugbo ha niile ebe ojikọ na-agbanweju m anya ha niile jicha sleti joo onweghị onye ọbụla nọ n'ọchịchị ugbu a gasa eji ya private school ejicha sleti jee hụchakwa ihe niile ndị a mara obi akpọọ ha nkụ ha nọ na-eme ọdị agwa ihe yawa agwa ọjọọ so ọ ga-adị mma ka ndị niile ndị na-achị achị ha leba ihe gbasara edukeshọn anya maka ọ bụrụ otu ihe mmasịrịla na Naịjirịa na maka na ọtụtụ ndị iwu ndị lekchọra ọwa okwu nke ihekwu anọdadị a ga-ebupụta ya emene otu abụọ afọ ebe nwatakịrị ga-agbalị otu o nwere ike ijiji gụọ akwụkwọ n'ụlọ nne ya na nna ya ma gị n'elu m ala gị gote elu gotara ha eche gị na sọtin aga sọtụ ihe ahụ ake ha ga-aga uche di ya na ajenda okwu a ga-ekwugide ya daga mgbe minista for edukeshọn resignere maka ihe kee na ihe ọjọọ kee na-agbala afọ aṅụ na mgbọ okwu ndị lekchọra anyị ga-ekwu ya ọ ga-eru ahụ m n'ụzọ agbụmasụ so no worry ndị lekchọras chebiri na anyị one day okwu unu ga-ada ụda one day okwu unu ga-ada ụda ị nwere ihe a niile unu na-emechie na ndị mmadụ amaghị ndị nne na nna na-ebe ndị nne na nna na-akpa nwata dị elu dị ala nyekwanụ ya ef si ya legharịa no gị chebiri ya na sọtin gị na otu onye nwata akwụkwọ gị na ya na-arụkọ ịkpọrọ kọsịrị nke ahụ akalepụ onwe ya na-ama ụmụ akwụkwọ biilu n'elu biilu uche ihu nga na worship kọsịrị otu ya na-eme onwe ya para edo onwe onye na-eme nke ọ na-eme ya gbada anya o onye na-eme nke ọ na-eme ya gbada anya ihe akarịala ụmụ akwụkwọ ahụ agaghị eru ha ala ruola sọtin onye na-asọtụ ya ọ daala ike egboro ịbọọla chi nwoke agọ dịkwara gị nụ
adịkwara gị na mma. Ikwara go Ibolachi. Ọlachi ihe awụ ihe ọjọọ mkpụrụ onwe ya n'ụbọchị ndị anyị nọ n'ime ya. Enweghị ihe ọzọ anyị ga-ekwu na-awụ Chineke nye anyị onye ndore mma. Chineke nye anyị onye ga-achọ ka o meele m nwụọ. Ndị ọbụla wụ ndị politishan ụmụ ha n'ala bekee ndị nụchara echiche ọkwa dị iche iche. Ụmụ ya ga-ana ebe a gaa skuulu ka ahụ gbaa alụkwa m. Agamahụ dịrị ụmụ ha ga-eje n'ụcha ala bekee. Aga skuulu ha na-ebe agaghị eteki care of skuulu ndị na-ebe because of ya afọ ụmụ ha na-ebe agaga skuulu gaa skuulu ụmụ ya nọ agaghị ahụ na skuulu ahụ rere mma ma usoro ya n'isi ọbụla eji akụ agụmakwụkwọ ọ because of ụmụ ha nọ ebe onye mere skuulu ndị ajalita ndị ụlọ gachiri m nọ ya gaziri gị nọ nwoke ọmenyi ọha Kodi Igbo mere nze ma ọzọ Clara ngwa n'ọsọ ọsọ na Facebook anyị. Nke si n'aka Joshua Jinebu ọtụtụ ọma my people na ihe ha chọrọ ịkọwara anyị wụ na ụlọ akwụkwọ ndị nọ na Naịjirịa na ọ dịghị mma enwekwanụ teknụzụ na sistem ha eji na-akụ ya. N'aka si n'aka Omega Nnamani ọzọ Francis Omega Nnamani ọsọ Amugunze Amagunze dị na steeti Enugu na-ekiri anyị live. Ọtụtụ ọma my people nọ na studio na ejisi ike n'ọlụ ọma anyị na-alụ ndewo o wee bụrụ ya ma Clara ọ na-atọcha ọchị ndị kpọrọ onwe ha ndị ndu anyị na-asa anyị isi na-asị anyị na ọ ga-adị mma na ha na-arụ ụlọ akwụkwọ ị na-arụ nwa gị anaghị aga ya na sekuriti dị ime ike ịkpọlọta ha ebe a onye dịka ị na-awọrị gị nwa na-agakwana gị wuru sekuriti ju everywhere ndị anụ ụlọ gị wepụtara m ọjị ma ị na-ebughị ụzọ testị anya agaghị m ata na-agwọta ebe anyị na-aga Kodi Igbo bụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifuli akpụrụ na ha n'agịrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala onye aparịsa nwa hụwa n'okpuru amụrụ nwa azụ ọnwa ya amụrụ nwa azụ ọnwa ya amụrụ nwa azụ ọnwa ya dị anwara keto anwara keto anwara keto anwara keto anwara keto As you navigate today, keep your radio dialogue on Echo FM 100.7. onye saya masa nwa keko onye saya masa nwa akwụlọ onye saya masa nwa akwụlọ onye saya masa nwa akwụdọ onye saya masa nwa pupu onye saya masa chenye nwa ịmụcha nwa na hachi mmụ ịgbacha akụ ya lachọnụ ụwa anya sonye ga adịle gịnị onye zụrụ nwa m uru ya ka o ụwa anya asụ nwele maka onye nwere ntị ya n'ụrụ olumo ọ mụrụ nwa azụ ọnwa ya atụkwa m gwara go agba ka use eze baka ya nze ma mụsụ nwaanyị ji asụ awụsa asụ Igbo asụ ngere nwaanyị kadam ka impone ka awụchala onye one mpa ya mana anyị amaghị nke o ji wee wechaa n'ụtụtụ a asị ọ na-abakwa na ekwe ekele ihu asaa nwaanyị one mpa ya nnọọ ndewo uche nwanne m kadam ya chika ogora ndị be anyị ekele m unu na larụkwara ọfụma as usual tesi obi awụchela m n'ụtụtụ a ozi ọma gbasara One Empire ka m ji bịakwa and today achọrọ m ikwu na One Empire bụ ọbụla ndị ma na-asụ One Empire gịnị ka ha na-eme One Empire na-eme ọtụtụ ihe. I we're a different arm of our business. I want to kind of own travel and tours. I basara traveling.
only choime hobble basara travel and which are a different form of travel. And when travel go maybe in aga through tourist routes, which is visiting, or in aga through study routes, or in aga through work routes. Aha, ibia aga go chage even when countries need the cha affordable igeju mobile go wega. Countries like Asian countries, they Kuwait, Oman, Qatar. You can go with small money like that. Small money meaning less than 5 million. But in European countries, that's why we know Schengen, like Slovakia, or you talk about Serbia. Okay. These are the current places you went on 2 years work visa. And they can we go have about 5 million just for processing, excluding flights and medicals. So, Iberute, I coach Algehenda and Imaria, and I know push when you can see in Aga. Bamba who need a skill. If you don't have skill, start now to develop that skill. A carpenter, a welder, a nurse, a hairdresser. Ndanine, how much are call artisans? So Ndanine which are call Harunga Hona Bara Heziburu. He never will develop country already. Oh, Guinea be me. I've already better take this sign and go very well. They already know all those things. So all the little ones you can place your hand on. So that's why I make me here Basara caregiver training no skill. They are made the course, which a course is going on right now. Another batch kige cherekwa. So on our own empire own travel and tours. Then I wear own homes. Sky real estate, which I could I know promo currently. Property I indicated like in 1.8 no na HMA crew no 2 million no 1.8 kita k 3 million 2.8 then you can no akoma gadget no na that is 5.5 all 6 million because of those promo will last the end of the month. Manamara offer last why those property last because when they got to watch mana promo wala. So we have from now to Monday to take advantage and pick this property. We're a newborn baby. Can we just 1 million naira? Just 15 minutes drive from the popular University of Agriculture. Okay. 15 minutes drive. Give me this property and it goes for 1 million naira. Office